and welcome to our YouTube channel. Thank you so dearly for always supporting us. I really do appreciate. If today the first time you are coming across this wonderful family, or you are seeing my face for the first time, I still remain AGATHA Progress, bringing it to you back to back. Remember, we react to all videos and all opinion is highly needed. So just sit back and watch this video and I will be right back. They were na BBC News. Everybody know to talk about Enugu State. I don't know about that, but they Enugu. Even na Zukuwa, that even know na Nnamdi Azikiwe Stadium we dey Enugu. Or the na Obi Road. I wish I go sulu. Kanya bu no no. Ana adi na eme kwa Monday siwe na ada na. Cheta na ana enwe ndị kwe na ndị ekwere. Asina ka buola nya bu sit at home. Ndị otu na-azọ ndọrọ Biafra. When you know that in the Enugu, now no for Monday. You be here this gas. I was for the baby. So you see any at www.bbc.com/Igbo. This is what I Facebook that is like about you. Go to teach on Odima gibo onye na-esonye anyị na BBC News Igbo. Anyị na-eme ugbu a ka anyị gapụ ije gaa ụfọdụ ebe na Enugu ka anyị hụ ka obodo si wee dị. Ebe a kịta bụ stadium. Nya bụ ebe a bụ Obi Road. Ị na-anya n'aka nke ifu ndị butiki dị iche iche ndị na-elegasị akwa na ihe dị iche iche. Ebe anyị na-erute ugbu a bụ ebe a na-akpọ Ogwi Police Station. Ya bụ Ogwi Police Station unu n'anya unu ahụ na ndị uwe ojii na-abụ ruo kwa Monday ha ewere nnukwute igodo gbachipụ ọnụ ụzọ ụlọ ọrụ ha. Ndị uwe ojii ewerela igodo gbachipụ ọnụ ụzọ ha. Ebe a kịta bụ Ogwi Road. Ihe a na-akpọ ebe a bụ subway anụnwa bụ irute ndị mmadụ na ụgbọala ka a ga na-aya ebe a. Mana ị na-anya kịta ịhụ na ebe niile tọgbọ chako dịka nsi wee dị n'isiokwu tata. Anyị na-agbadazi ugbu a ebe a bụ Union Bank Ogwi Road. Ị na-anya ịhụ na ụlọ ọba akụ dị iche iche ma nke akpọrọ Unity ma nke akpọrọ Union ma nke akpọrọ Fidelity ma nke akpọrọ ihe dị iche iche ha ncha gbachiri agbachi. Ndị anụ na-ahụ ugbu a bụkwa ndị na-ere mmanụ ụgbọala ha ncha niile gbachikọchakwara agbachi. O wee bụrụ ya na anyị sị ka anyị gosi unu ka Enugu steeti obodo 042 si wee dị n'ụtụtụ tata bụ ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị n'afọ abụ 2022. Ọ dị mma dịka anyị na-agapụ ya bụ njem n'ụtụtụ a anyị erutela roundabout Holy Ghost main market. Ịmagonu na ebe a ka ọ ga-abụ irute iwe tinye isi n'ụzọ main market ma ọkwa n'ụzọ ndị ọzọ dị iche iche. Mana ugbu anyị na-atụgharị na ya bụ roundabout ka anyị bịazie aga ebe a na-akpọ Zika Avenue. Zika Avenue ahụ bụ kwanụ otu n'ime streeti kacha wee too ogo n'Enugu. Ebe anyị nọ kịta bụ P&T maka ụmụ Igbo nọgasị ebe dị iche iche
na-ajụ kedu ebe a bụ P&T anyị na-enweta kịta anya bụ nke a kpọrọ briji ụwa anyị ya bụ nke anyị nọ n'enu ya ugbu a anyị abatala na ya bụ briji wee batazia Zik Avenue ịbata Zik Avenue hụwazia Abatina na ndị otie niile ihu Penox Hospital unu ahụgo ka nya bụ ụzọ nya bụ briji si wee tọgbọrọ kịta n'enu ya ka anyị nọ ugbu a. Ọ dị mma, ọtụtụ ndị mmadụ na-ajụ ndị keke unu mana ndị keke na-agbanụ n'afọ ekweghị ukwu zuru ike nekwanụ ka Zik Avenue si dị ebe a ka anyị na-amalite ugbu a na Zik Avenue Enugu ị na-anya n'aka ekpe nke a ịgabazie Obiagụ mana ka anyị gosike n'unu ka Zik Avenue dị. Ọ dị mma na-ezitekwara anyị ozi gị onwe ihe ọbụla ị chọrọ ịjụ anyị ịjụọ anyị. Anyị na-agbagote ugbu a ebe a na-akpọ Lawrence's Hospital, Leventis, MTN ọha bụ ndị nọgasị ebe a, Niger Opticals. Na ka obodo si wee tọgbọrọ chakoo n'Enugu tata bụ January 31st, 2022. Anyị na-ahụ Uwani Police Station nọ n'aka ekpe m ugbu a. Ya bụ Uwani Police Station ọ na-abụ kwa Monde ndị uwe ojii ewerekwe nnukwute igodo gbachikọ ọnụ ụzọ ha. Unu ahụla ya na ka Enugu dị tata. Anyị na-apụta HRC ugbu a. HRC ka anyị gbagotere ugwu ya ugbu a wee na-akpọdazi ebe a na-akpọ Edozie. Ya bụ Edozie Street bụ ụzọ ọ ga-abịa itinyezi isi gabazie ebe Kenyatta. Ọ dị mma, unu ahụlanụ na Edozie ka anyị nọ ugbu a wee na-agbagozi ya bụ Zik Avenue obodo bụ Igwe. Ndị ọba ego ụlọ ọba ego niile gbachiri agbachi, ndị na-ere mmanụ ụgbọala gbachiri agbachi. Ọ bụrụ na ị neti anya ugbu a ị ga na-ahụcha ma ị ga-enetikwa anya ruo Sacred Heart ma ọ bụrụ na anya gị na-ahụ ebe tere aka. Ọ na Zik Avenue ka anyị nọ ugbu a wee na-egosi unu na otu obodo si wee dị. Ma n'aka nne ma n'aka ekpe. Ọ dị mma, dịka anyị na-egosi unu ya bụ Zik Avenue, anyị ga-atụgharị ugbu a ka anyị mara ma anyị ga-aga streeti ọzọ gosikwa unu ka obodo dị. Ebe a kịta bụ ụzọ Christ Church Uwani, ụzọ Ho Pharmacy na ndị ọzọ niile isikwezie n'aka ekpe ebe afịa nna ji maka ndị mara Enugu ọfụma. Ka anyị tụgharịa wee nwee ike gosikwa unu ebe ndị ọzọ. Ọ dị mma, ana m ahụ ajụjụ ụfọdụ n'ime unu na-ajụ anyị. Ifeanyị Nwigwe, ndewo niile sonye anyị na BBC News Igbo. Ọkpala Charles ị na-ekiri anyị n'ụtụtụ a, ndewo. O nwere siri ndị uwe ojii na-agbachikwu ọkwa mmadụ ka ha bụ, mmadụ ka ha bụ. Sonyesie na anyị ike. Anyị ga-agbada ugbu a ebe a na-akpọ Ọhafịa Street. Anyị gbada anya bụ Ọhafịa, anyị nwere ike pụta ebe ndị ọzọ ka unu hụ ka obodo si wee dị. Ebe a nụnwa bụkwanụ Ọhafịa Street. Ọ ga-abụ ịgbadazie nweta Kenyatta, nweta Eze Street, nweta ha karịrị akarị. Ị nwere ike isi ebe a nụnwa wee nweta Robinson ma ọkụ na-anọ street ịchọzi ịgbadabazie Achara Layout n'Enugu. Ọ na street ahụ ka anyị nọ ugbu a. Ọ dị mma, anyị na ha pụta na anya bụ Robinson, Eze Street ka anyị na-agafe ugbu a. Ebe a bụkwanụ Wesley Cathedral, ebe ndị Methodist na-ekpe okpukperechi nke ha.
ya ka anyị na-agafe ugbu a. Anyị agafekwala ebe ndị alakụba na-anọ ekpe ekpere nke ha. Ya ka anyị gafere ugbu a. Anyị wee na-abata na ya bụ Robinson. Ọ dị mma ebe a tinyere isi ugbu a bụ kene ebe eji ndị na-arụ oche ka eji mara ogbe anụnwa. Maka ọ bụ na ịmụ Enugu ọfụma ịma na ebe a ka ndị na-arụgasị oche dị iche iche na-anọ. Ha ncha jicha ihe gbachie. Nke a bụzi ndị mmiri na-akọ. Nke a bụ ebe nkọ mmiri na-eme ndị mmadụ arụ n'Enugu ebe a. Ị na-anya kịta ịhụ na ndị mmadụ kwụ n'ahịrị na-agba mmiri. Wee bụrụ ya. Ụmụaka jikwa okporo ụzọ na-agbakwu ma nke bụ bọọlụ n'ebe a nụwa. Ọ dị mma anyị ka na-agakwa n'ihu na-egosi unu ka Enugu dị. Ebe anyị na-apụtazi kịta bụ na Kenyatta Market. Ya bụ ahịa Kenyatta bụ kene ebe onye ọbụla ma Enugu ọfụma mana mmadụ na ụgbọala ga na-azụ ụzọ ma ndị na-agụ ngwa ahịa dị iche iche. Igbo bụ Igbo anyị abatana na ya bụ ahịa Kenyatta Market dị na Enugu. Nyakunu na-ahụ ugbu a ebe niile tọgbọrọ chako. Ebe a bụ Kenyatta Market dị na Enugu. Ị na-anya n'aka nri ma n'aka ekpe ịhụ na ọdụ ahịa niile gbachiri agbachi. Maka onye na-asị ma o nwekwara ahịa anyị ga-aga. Anyị na-agakwanụ ahịa kwa Mọnde ọbụla. Anyị na-egosi unu otu ma ọ bụ abụọ. Ị na-anya kịta ịhụ na ebe a bụkwa na Kenyatta Market. Ịbịa ebe a mbọsị nkịtị ma mmadụ ma ụgbọala ga na-azụ ụzọ. Ha jikwa igodo gbachie ụzọ na-abanye bụ ahịa. N'anya ugbu a ịhụ na nya bụ ahịa gbachiri agbachi. O nweghị onye nọ na nya bụ ahịa. Unu niile bụ ndị na-esonye anyị. Ekenekwara gị bụ Chi, ndewo. Chuka, ndewo na ị na-esonye anyị na BBC News Igbo. Unu n'anya kịta unu ahụ ya bụ ọkọlọtọ gosiri ebe anyị nọ ugbu a bụ na National Union of Road Transport Workers. Nke a bụ Kenyatta branch ka anyị nọ na ya kịta wee na-egosi unu ka obodo si wee dobe ihu. Ndị ụlọ ahịa niile gbachiri agbachi. Ọ dị mma anyị ka ga na-agakwa n'ihu na-egosi unu ya bụ ihe. Ebe ọ bụla anyị pụtara n'Enugu a anyị egosi unu ka obodo si dị. Ọ dị mma Chibuike, ndewo ị na-esonye anyị na BBC News Igbo. Anyị ka ga na-agakwa n'ihu. Akenja Michael Nwadiogbu, ekenekwa gị. Unu buru ibu ndị na-ezitechara anyị ozi dị iche iche. Ka anyị gatụ n'iru ma na ya ga-egosi tukwu unu ofu ebe ma ọ bụ abụọ tupu anyị na-apịachi ihe ngosi anyị n'ụbọchị tata.
ọ dị mma ọ bụ na isi ebe anụnwa anyị si wee na-atụgharị ukwu egwu ugbu a ịgbada ebe a na-akpọzi Timber Shade mana anyị ga-atụgharị wee nachi azụ chọkwa ogbe ndị ọzọ anyị ga-egosi unu n'Enugu. Onye bụ Kenyetta ka anyị na-atụgharị ugbu a ka isi na nya bụ Kenyetta wee pụọ. Inekwa anya n'ihu ị ga-ahụkwa ọdụ ahịa ndị ọzọ dịkwa na Kenyetta nke a na-akpọ geeti. Ha ji nnukwute igodo wee gbachie ya, o nweghị onye nọ ebe ahụ. Don Richie, Austin Ekwo, ana m anụ ozi unu niile na-ezitere anyị. Ọ dị mma, anyị na-aga n'ihu ugbu a na-agbagozi n'ụzọ ọ ga-abụ itinye isi ọ bụrụzia na UNEC ka ị ga-apụta ka anyị ga-abanye ugbu a. Ya bụ anyị ga-esi aka nri site na Kenyetta na-apụ apụ isi aka nri maka ọ bụ na ịgo ogologo inwetazia ijewetụkwa edozi ọnwụ dị iwe na ndị ọzọ niile, mana ka anyị sike n'aka nri banye ebe UNEC nya Ogwinu layout ka anyị na-ejezi ugbu a ka anyị gosi unu ka obodo sikwe wee dị ebe ahụ. Anyị agawala ugbu a ebe a na-akpọ Ogwinu layout ka anyị na-atinye isi ugbu a. Ebe a ka ọ na-abụ mbọchị nkịtị enwere ndị uwe ojii na-akwụ ebe a na-akwụsị ndị mmadụ na-ene n'akwụkwọ ụgbọala, mana ị na-anya ịhụ na ha anọghị ọrụ tata. Ọ dị mma, ebe a bụkwanụ UNEC. Ebe a ka a na-akpọ UNEC Stadium ka anyị na-agafe ugbu a. Anyị ga-ahụzi ihu ya bụ nnukwute ụlọ akwụkwọ mahadum bụ University of Nigeria Enugu campus. Ị na-anya kịta ịhụ na ndị mmadụ na ụmụ akwụkwọ kọrọ ụkọ na ya bụ ebe. Ọ bụrụ ụbọchị nkịtị anyị maka UNEC ebe a si ekwo ekwo, ma ndị na-aga akwụkwọ ma ndị na-ere ihe ma ndị na-eme ihe dị iche iche ebe anụnwa ha ncha niile kọrọ ụkọ. Ọ na Ogwinu layout ka anyị nọzi kịta. Anyị na-eruzi ebe a na-akpọ WTC nweta St. Anthony's Catholic Parish n'aka nne. Ịgafecha ya inwetazia ya bụ WTC. Ọ bụrụ na ị maara Enugu ọfụma, ị ma na WTC anụnwa ga-abụ na a ga-akwụrịrị n'ahịrị ma erute ebe a, mana na-enye ya na onwe ihe na-eme. Ụmụaka na-achọkwu ka ha gbarụrụ bọọlụ gbapụta ya na main road. Wee bụrụ ya bụ ka Enugu dị tata. Ụzọ a kịta n'aka nri bụ ebe na-agagasị City Girls Secondary School nakwa Metropolitan Girls Secondary School, mana ị na-anya ịhụ na ụmụ akwụkwọ anọghị na ya. Ọ dị mma, onwe ebe ị nọ ị chọrọ ka anyị gosi ịgwa anyị na ịnọkwa ebe dị otu a n'Enugu na anyị rute ebe ahụ. Ebe anyị na-agbada kịta bụ Queens. Ka isi kene na street wee na-aga.
anyị si wee pụta ụzọ Obiagụ. Ebe anyị nọ kịta bụ na Onyuke Street. Anyị ga-esizi ya bụ Onyuke wee banyezie n'Obiagụ. Unu ewe n'iwe na ọ dị ka a ga-asị na ụgbọala na-agbazi egwu ajọ ụzọ dị ebe a bụ ihe kpatara ya. Anyị ka nọkwa n'ime Obiagụ ugbu a. Ọ n'ime Obiagụ ka anyị na-agagharị ugbu a na-egosi unu ka obodo dị. N'anya ịhụ na ndị mmadụ niile nọ n'ime be ha. The bottom line of this is that this is what these people accept to do willingly from their own mind. Nobody forced them to do this. They accept to do it willingly without no looking back. You have the seat, you have the home, you have the art. So sit at home. All right, my wonderful family, this happened live in Enugu. Today, the 31st day of January 2022. My word, that brings us to the end of this beautiful update. Do wait to like this video, share and subscribe. The best thing for you to do is to join this family by smashing on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.